ngwa tell kango. A toad was on the road. Kewe bu toad. Agidugba kewe bu toad. Mechi ọnụ oke nwa. Kewe bu toad. Kewe bu toad oke nwa. Frog. Frog. Yes, ọ bụ frog. Kewe bu toad n'Igbo. Awọ. Kwuo na awọ. Okay, on the road. Road. Kewe bu road. Road. Kewe bu road agidugba nwa. Ezi. Kwaka. O nwekwa abụ ezi. O nwere abụ ezi n'Igbo. Kedu ụmụ abụ ọzọ ọ na-azakwa? Inwe ike ịkpụ ya ezi, nwekwa ike ịkpụ ya gịnị? Ụzọ. Kwuo n'ụzọ. Ọ sị toad was on the road. Na gịnị? Awọ nọ n'ụzọ. You will get hurt. Nya papa na-anya. Hurt bụ na ọ ga-emerụkwa awọ arụ maka papa na-anya ụgbọala igwe. Nya bicycle bụ gịnị? Igwe. Kwuo na igwe. Papa na-anya gịnị? Bicycle. Bicycle bụ gịnị? Igwe. Nya ọ chọọ ka o gbuo awọ o wee kwụsị. Ọ chọrọ igbu awọ o wee si awọ ị ga-emerụkwa arụ ọ kwụsịzịa. Ngwa saghefu akwụkwọ saghete. Nekwe ihe na-eme ebe a. na-ene anya ọfụma. Dad put the toad down. Ifu gị dad mee gịnị? Put the toad down. Dad mee gịnị? O debere awọ n'ala. Kwuo na o debe na awọ n'ala. O were eje tinye na mmiri. Ọ chọrọ ka awọ nọrọ n'ụzọ. Ọ chọrọ ka o gbuo awọ. Ọ chọrọkwa ka ụgbọala ọzọ ya bụ moto bịakwa gbuo awọ. You will not get hurt now. Mgbe o debeziri ya n'ime mmiri, ọ sị ya na ọ ya azị emelu arụ kịta. Ka iwe bụ now. Ka iwe bụ now. Ka iwe bụ now. Agidugba nwa. Kita. Kedu ihe bụ now? Kita. Kwuo na aka. Lekwa anya. Papa ejezie debecha awọ na mmiri. Ọ pụtakwa ọzọ fụzie load of toads. Ka ihe bụ load of toads? Ka ihe bụ load? Oke nwa, ka ihe bụ load? Rinne. Kwuonu rinne. Unu chọọ ikwu ya n'Igbo Igbo Central Igbo. Ihe bụ rinne. Kedu ihe bụ rinne? Ọtụtụ. Kwuo na ọtụtụ. Debe azụ n'oche agịrịgba nwa. Kwuo na ọtụtụ. Ọ sịkwa gịnị? Dad ran to mom. Dad mee gịnị? Ran to mom. Ka ebe bụ na ọ ran to mom. Ọ gbara ọsọ jekwulu mama. Ran. Nya ọ gbago ọsọ wee jekwulu mama. Ka ihe bụ ran? Oke nwa, ka ihe bụ ran? Bụ ọ gbara ọsọ. Quick. Ka ihe bụ quick? Agidugba nwa kwuo onye. Ka ihe bụ quick? Ma ọsọ. Kwuo na aka. Agidugba nwa kwuo. Papa nne kwuo. Also, load of toads are on the road. Osilia, load of gịnị? Toads are on the road. Nya papa na-agwa gịnị? Mama fa. Ka ihe bụ mama? Nne. Kwuonu nne. Papa bụ gịnị? Nna. Kwuonu nna. O wee gwazie mama fa. Quick. Nya ọsọ. Na gịnị? Load of toads are on the road. Nya bụ ọtụtụ awọ nọ n'ụzọ. Mom rang. Well, mass mom. Ka ebe bụ rang? Agidugba nwa. Ka ebe bụ rang? Na ọ rang ya. Kwụsie n'ike. Mkpọ mmadụ. Ọ kpọrọ ya. Mama onye ka ọ kpọrọ? Oke nwa. Mama gịnị? William. Ọ sị mama William sikwanụ gịnị? Quick. Kedu ihe ọ gwara ya? Quick.
load of toads. Papa nobody nwayọ. Chegodili. Dobe azụ n'oche. O mee gịnị? Papa gwara isi na ị ga-akụ isi n'oche. O wee kpọkwa mama onye ọzọ Williams. Si ya gịnị? Load of toads on the road. Ihe emechi n'ọnụ anyị na-agụ akwụkwọ. Saghefie. Nekwa anya. Dad got beef and sheep. Kedu onye bụ beef and chips? Kedu ihe bụ beef and chips? Nwanyị na nwoke. Nwa ya, ọ nọ nwafa. Kwuonu nwafa. William's mom had a big coat. Kedu ihe bụ big n'Igbo? Nnekwu. Big bụ gịnị? Nnekwu. Kwuonu nnukwu. Big bụ gịnị? Nnukwu. Nya o wee sị gịnị? Dad put the coat on. Kedu ihe bụ coat? Kedu ihe bụ nọrọ ọfụma dobe azụ n'oche papa? Kedu ihe bụ coat n'Igbo? Coat. Kedu ihe bụ coat oke nwa? Jacket. Yes, ọ coat. Kedu ihe ọ bụ n'Igbo? Ọ bụ kwuonu na ọ bụ akwa mgbochi oyi. Kwuonu agịdịgbo kwuo akwa mgbochi oyi. Papa nnekwu kwuo akwa mgbochi oyi. Ngwa tie ọsọ. Sagha enye. Kere na-eme ebe they ran to get the toads. Pick up the toads. Fa wee gbara ọsọ gaba ka fa jee welu gịnị? Wepụ awọ n'ụzọ. Kere bụ pick up n'Igbo. Kere bụ pick up n'Igbo. Oke nwa. Onye ọfụma. Kere bụ pick up n'Igbo. Mweli. Yes, ikwutere kwụọlụ na agịdịgba nwa aka, kwụọlụ na aka. Oke nwa kedu ihe bụ get them off the road? Onye n'Igbo. Get them off the road. Get them off the road. Onye n'Igbo oke nwa. Wow, kwụọlụ oke nwa aka. Unu emetụzina aka ebe oke nwa. Sọsọ na mouse ka ị ga na-emetụ aka. Oke nwa, achọrọ m ka ị kwuo ihe ọfụma. Get them off the road. Ka ihe ọ bụ n'Igbo? Kwụọlụ na oke nwa n'ụzọ. Ngwa saghefụ akwụkwọ saghefụ. Cheli ka anyị gụcha. Anyị na-agụ ya. The coach load of men ran up. Kere bụ men. Kere bụ men n'Igbo agịdịgba nwa. Ụmụ nwoke. Kwuo ụmụ nwoke. Kwuo n'aka. Ọ sịkwa toad turn back. Ụmụ onye na-asị toad turn back. Nya ọ na-agwafa na ha wojuru ebe niile fachighe azụ. Kwuonu chighe n'azụ. Maka ọ chọrọ ka fabia weli dia trọk ka ọ coach bụ gịnị? Ka ihe bụ coach bụ gịnị? Ogologo ụgbọala fabajuru ya na-eje pati. Fa na-eje gịnị? Pati bụ mmemme. Kwuonu mmemme. Owe fabajuru ya na-achọ ịgafe n'ụzọ. Asịfa mba fachighe azụ na gịnị? Awọ juru ụzọ. Mana chọrọ ka onwe ihe mere awọ. Fa na-afụ ndụ onye ọbụla n'anya, ma nke anụmanụ ma nke mmadụ ma nkịta ma nwamba. O nwere onye achọ ka ọ nwụọ. Achọ ka onye ọbụla dịrị ndụ. Nya bụ o wee sifa get back. Nya fachighe azụ. The men on the job. Fa wee si na the men si gịnị? The men ran to pick up the toad. A sị na ụmụ nwoke ahụ si na fa ga-enye aka wepụ awọ n'ụzọ. Fa si gịnị? Na fa ga-enye aka wepụ aka ịtụgharịzi niile. Ịrụ na ọ dị ka
tụgharịrị ya ịhụrụ ọ dị ka unu tụgharịrị ya ọ bụrụ ebe ihe dị n'ebe ibuga anya gụrụ ebe we can pick up the toad with you. Kedu onye ga-ekwu iwe ụmụ nwoke na-ekwu? Ha na-ekwu iwe si we can pick up the toad. Anyị awọ with nkuma. Pasi na pa ga-enye aka kwuo nie. Kwuonu pa ga-enye aka wepụ awọ n'ụzọ. Ihe pa ga-enye n'aka wepụ awọ n'ụzọ. Pasi na pa ga-enye aka ifu gị chelin ụmụ ihe ọzọ akwụkwọ n'ezina anya the men ran to pick up the toad. Top job nya pa wee lituo na ụgbọala pa wee nye aka wee na-ewepụ awọ n'ụzọ. Unu afọ ihe na-eme fa na-ewepụzi awọ n'ụzọ asị top job. Fa nọ n'ọrụ dị ike o, fa nọ na nnukwu ọrụ. Ka ihe bụ top job? Kwuo na ihe bụ top job. Agịdị gbakwutekwele nọrọ ala debe azụ n'oche isi na top job bụ tọna bụ bụkwa ofu ihe agịdị gbakwuo nke top job bụ gịnị? Ọrụ siri ike. Kedu onye na-emezi debe azụ n'oche wụfu aka debe azụ n'oche top job. Agịdịgba si na top chegodi ka m kwuche nke agịdịgba si na top job bụ ọrụ siri ike. Oke nwa sikwa na top job bụ ọrụ ma gịnị nnukwute ọrụ. Kwuolu m ịchọ ikwu okwu ngwa kwuo okwu. Kedu ebe iwe nwa zikogodi mgbe nke a chee ka nsageti ọ nọ n'elu avie mana ọ chọrọ ịma ọ chọrọ chegodi kedu ọ chọkwa ịma awọ nọ n'ime akpa ya. Kwuo nie kwuo na awọ nọ n'ime akpa. Fachọ dị ịma ihe a chọọ ịma bụ ka awọ dị safe. Fachọrọ ka awọ nwụọ maka awọ anaghị achọ okwu. Kwuo na awọ anaghị achọ okwu. Ọnwa akwa awọ juru ụzọ niile. N'ezi na ihe na-eme ha abịagosi ka fa mee gịnị ụzọ awọ ebutezie iwe ha si the road was shut down. Ha mere gịnị?